bịa. Abam n'oge bege ngwa ngwa bata briefly. Ya gwala ya otu obi si bege n'ụbọchị nke taa. Obi bụ m nnọọ Paulina taa. Ọ na-atọ m ka shuga na-atọ m ka mmanụ aṅụ na ndị akpọrọ oku zara oku. Na ọ na-abụ mmadụ ga-eji aga na gidigidi bụ ugwu eze na ndị be anyị na-ekwu. So na-ekene ndị ọhaneze ndị bịara bụ eziokwu ala ekwu na a na-ekwu na Nigeria dị 50 years. Anyị kwesịrị inwe ihe ọṅụ. Kwesịrị ịbịa nwatakịrị ruru 50 years abụọ star. Onye mụta nwa dị 50 years na-ekene Olisa. So anyị kwesịrị ikele Chineke na anyị dịgide ndụ wee na 50 years. M ga-abịakwa jụkwuo oge enwetụrụ daalụ obi dị onye ọbụla ụtọ taa nwere ike akọwatụrụ m otu obi ebe gị taa wụ mgbe nke na-agba afọ na gị onye Yoruba, onye Igbo, onye Hausa, onye Ijo, anyị na-agbakọ obi ọ jụrụ na-celebrate 50th year of independence. Onye ọbụla obi na-agwa onye ọbụla iwu ọma, anyị na-ekele Chineke. Olee gwara ndụmọdụ ị nwere maka ndị na-achị anyị? Na-enye ha coming election ka anyị na-eto obi n'ala, ọpụta ndị nwere obi idu Naijiria, awụ ndị bịara n'ime akụ site n'ala, awụ ndị ga-eduga Naijiria ọsọ Naijiria gara n'ihu. Ụmụ anyị nwekwana obi mmasị na Naijiria ga-nye aka ebe ọbụla ha nwere aka kwụsị Naijiria na-eme nke ọma. Ama m na ihe ka dị ọkụ ugbu a na-emekwa ihe m ga-abịakwa jụọkwa gị ụfọdụ